biko ndị nne nọ n'azụ edebere unu oche ebe a n'ụwa unu n'anya n'iru m ebe a n'ụwa edebere unu oche ka unu gbagote werebe oche nwaanyị onye isi nsi ka mme ka unu mmanụ ka ndị ọzọ nwee ebe ha ya anọ. Anyị na-agwa ndị nọ n'azụ ndị nne niile ndị blu Chima Nkwọcha, Chinwendu Nkwọcha,
na Chima Nkwọcha ka Chineke were amara Chineke na ngọzi ya na-abawanye ha. Ndị ICW ndị nne niile na-arịọ maka ọdịmma ụkọchukwu anyị Fada Jude Umeobi, ndị parish anyị niile na ndị niile na-enye aka n'ụzọ ahụ n'ụzọ ka ụlọ parish anyị na-aga ọfụma. Damian na Josephine Nwiwu na ezinụlọ ya na-arịọ nchekwaba Chineke, odudu ya na ngọzi ya n'isi ezinụlọ Nwiwu. Emmanuel Sioke Osisi na-asịkwa happy birthday n'isi Maria Ọdụchi Oke Osisi, ka amara Chineke nchekwaba ya na odudu ya bịakwa n'isi ya. Ịma ike bodo na ayọ ngọzi Chineke amara ya n'isi Cynthia Ogechukwu Icho, onye nke na-eleta mgbe eji were nwa ya. Ezinụlọ amụchie na-ayọ ka Chineke ka o were aka o ji agwọ ya, ka ọnụ mkpu olu ha n'isi Ezira Ọmọle, onye nke nọ na-akpọ ya na n'oge adịghị anya ka o si na-akpọ ya were kunie. Cosmas na April Emedogo na-ayọ maka ihe dị iche ha bụ n'obi ka Chineke nụ nkwa papa. Anthony na Emma Ikebodo na-ayọ maka ihe ha na ezinụlọ ha bụ n'obi. Ngọzi Ezike na ezinụlọ ya na-enye Chineke ekele maka ngọzi ya, odudu ya na nchekwaba ya n'isi nyanwa na onwe ya na n'isi ezinụlọ ya. Frank Nilo na-enye Chineke ekele n'ụzọ pụrụ iche n'ihe Emmanuel Ebunilo, onye nke na-elote ọgụ arọ 70th birthday eji were nwa ya, wee na-ayọkwa ngọzi Chineke amara ya na arụ ike n'isi ya. Ben Amadi na-asị happy Mother's Day to ndị nne niile, nke ka nke happy Mother's Day n'isi nwunye ya Barbara Amadi, mamụ ya Gladys Amadi, ọgọ ya nwanyị Elizabeth Iro na ndị nne niile nọ na St. Eugene, ka Chineke na-edu ha na-echekwaba ha. Maureen Okereke na ezinụlọ ya na-enyekwa Chineke ekele na-asị happy birthday, ngọzi Chineke amara ya na odudu ya n'isi di ya Grace Okereke, onye nke na-elotekwa mgbe eji were nwa ya tata. Dede Usonwu na ezinụlọ ya na-enye Chineke ekele maka Johnny Mercies, wee na-ayọkwa maka mkpụrụ obi Rita Kate ọnwụ, Boniface Sunday Okeke. Ezinụlọ ụfọdụ na ọkọlụ na-ayọ maka mkpụrụ obi Rita Chinwe Okeke, Rita Chinwe Ututo. Dumetro Ikebodo, Eloka Ikebodo na Samadi na Oje na-ayọ maka mkpụrụ obi Fada Wincheslus Ndubeze Ofojebe. Patricia na Pauline Adiriguzo na-ayọ maka mkpụrụ obi Elizabeth Olomma Osuabu. Ndị Karizim na-ayọ maka mkpụrụ obi Patricia Ajero. Perpetua Ada Ezekwike na-ayọ maka mkpụrụ obi Maria Nzekwe. Helen Ebuniwe na-ayọ maka mkpụrụ obi Wincheslus Ndubeze Ofojebe. Perpetua Ada Ezekwike na-ayọkwa maka mkpụrụ obi Fada Wincheslus Ndubeze Ofojebe. Ụlọma ihe a na-achọ na-ayọ maka mkpụrụ obi dị ya Hilary ihe a na-achọ.
na Amuche Okonkwo. Bọni na Uju Ezechukwu na ezinụlọ na-ayọ maka mkpụrụ obi Nọba Emechete, Fidelis Ọkpara, Chibụzọ Nzenwa, Ekele Emechebe na Lawrence Ibe. Ndị Karizi na-ayọ maka mkpụrụ obi James C. Nwachukwu. Bọni na Uju Ezechukwu na ezinụlọ na-ayọ maka mkpụrụ obi ụkọchukwu Wincheslus Ndubeze Ọkọdebe. Mike Nkwọcha na ezinụlọ na-ayọ maka mkpụrụ obi Ezinne Rosanna Nkwọcha. Frank na Louisa Okoye na-ayọ maka mkpụrụ obi Maria Nzekwe na ụkọchukwu Wincheslus Ndubeze Ọkọdebe. Matthew na Victoria Ekpa na-ayọ maka mkpụrụ obi Cecilia Irokansi na Augustina Chineke. Giovanni Odim na-ayọ maka mkpụrụ obi ụkọchukwu Wincheslus Ndubeze Ọkọdebe. Ndị Karizi na-ayọ maka mkpụrụ obi George C. Ọnwasanya. Ezinụlọ Ikebụdo na-ayọ maka mkpụrụ obi ụkọchukwu Wincheslus Ndubeze Ọkọdebe. Ngozi Ezike na-ayọ maka mkpụrụ obi Angelina na Susanna Nwaba. Felicia Umibe na-ayọ maka mkpụrụ obi ụkọchukwu Wincheslus Ndubeze Ọkọdebe. Bọni na Uju Ezechukwu na ezinụlọ na-ayọ maka mkpụrụ obi Rita Ezechukwu, Basil Ezechukwu na Daniel ihe a na-achọ Ezechukwu. Perpetua Adaezekwe ike na-ayọ maka mkpụrụ obi Maria Nzekwe. Ka mkpụrụ obi ndị a niile nwụrụ anwụ anyị kpọpụtara, ka mkpụrụ obi ndị niile kwenụ gara aga. Dumeto na Emma Ikebụdo na-ayọ maka mkpụrụ obi ụkọchukwu Wincheslus Ndubeze Ọkọdebe. Ndị Karizi na-ayọ maka mkpụrụ obi Bridget Ashinedua Isiche. Ezinụlọ Amuchie na-ayọ maka mkpụrụ obi Virginia Adaobi Nwoke Dokọ. Paul Amuchie na-ayọ maka mkpụrụ obi Wincheslus Ndubeze Ọkọdebe. Paul Amuchie na-ayọ maka mkpụrụ obi Prọfesọ Fidelis Amuchie ofu arọ o ji wee rapụ ụwa nke a. David na Morina Nwafọ na-ayọ maka mkpụrụ obi Archbishop Albert ka a na-ene Obiefuna. Ka mkpụrụ obi ndị a niile nwụrụ anwụ, ka mkpụrụ obi niile kwenụ gara aga. Onye isi nchụaja na aja nke Maasị tata bụ ụkọchukwu Kenneth Chukwu. Kịta ka anyị were aṅụrị n'okwukwe kwụrụ ọtọ wee jekọta ọnụ n'okwukwe. Hymn number 22.
Chineke pụrụ n'ihe niile, mee ka obi anyị jupụta na aṅụrị na ekele maka nrọgọ n'eluigwe dị mma gị, n'ihi na nrọgọ ọ rọgoro n'eluigwe bụ mmeri nke anyị. Ebe onye isi anyị bụrụ anyị ụzọ gawa, anyị bụ akụkụ nke ahụ ya nwere nchekwube na anyị ga-eso ya bata n'obido. Onye gị na ya dị ndụ na-adị n'ịdịkọta otu nke mmụọ nsọ, otu Chukwu site n'ụwa ta ụwa niile. nke mmụọ nsọ siri n'ọnụ David kwuo n'oge gara aga maka Judas Iskariot, onye mesịrị bụrụ onye ndu ndị jidere Jesu. Unu maara nke ọma na ọ bụrụ otu onye n'ime anyị na mbụ, ma o nweburu oge n'ije ozi anyị, n'ihi na edere ya n'akwụkwọ Abụ Ọma sị, ka ụlọ ya tọgbọrọ n'efu, ka mmadụ ọbụla ghara ibi na ya. Edekwara sị, ka onye ọzọ nọchie n'ọnọdụ o jiri bụrụ onye nlekọta. N'ihi ya, otu onye aghaghị iso anyị n'ọnọdụ onye ozi, bụrụ onye akaebe na mbilite n'ọnwụ Kristi. Ọ ghaghị ịbụ otu onye n'ime ndị nwoke anyị na ha so oge niile anyị na Onyenwe anyị Jesu so na-abata site n'oge Jọn kwusara mmiri Chukwu nke ya, tutu ruo n'ụbọchị ahụ Jesu laghachiri n'eluigwe. Ha wee guzo mmadụ abụọ, Josef onye a na-akpọ Basabas, onye a na-akpọkwa Justus, na Matias. Ha wee kpee ekpere sị, Onyenwe anyị, gị onye maara echiche obi mmadụ niile, gosi anyị onye ị kpọpụtara n'ime mmadụ abụọ ndị a ịnọchi n'ọnọdụ ije ozi nke a na ịbụ onye ozi nke Judas Iskariot si n'ime ya dapụ, wee gaa ebe ọnọdụ kwesịrị ya. Ha wee fee mmadụ abụọ ndị a nza ahụ wee maa Matias. O wee banye n'otu ụmụazụ 11 ahụ imezu ọnụọgụgụ ha. Okwu nke oselu ụwa. Abụ Ọma na azịza ihe anyị ga-aza bụ, Onyenwe anyị emeela ka ocheeze ya guzosie ike n'eluigwe. Chineke
na-eduga anyị aka n'ebe anyị nọ.
ihe ọgụgụ ndị a si n'ozi ọma dị nsọ nke Mak dere. Jesu gwara ụmụazụ ya sị, jeenụ n'ụwa niile kwusara ihe niile ekere eke ozi ọma. Onye kwerenụ emekwara mmiri Chukwu a ga-azọpụta ya, ma onye jụrụ ikwerenụ a ga-ama ya ikpe. Ọrụ ịrịba ama ndị a ga-esokwa ndị kwerenụ. N'aha m, ha ga-achụpụ ndị mmụọ ọjọọ, ha ga-ekwu okwu n'asụsụ ọhụrụ dị iche iche. Ọ bụrụ na ha achịrị agwọ n'aka ma ọ bụ ṅụọ nsị ọbụla pụrụ iweta ọnwụ, ọ gaghị emerụ ha ahụ ma ọlị. Ha ga-ebikwasị ndị ọrịa aka n'ahụ, mee ka ahụ dị ha mma. Mgbe onye nwe anyị Jesu gwasịrị ụmụazụ ya okwu ndị a, Chineke mere ka okpokoro n'eluigwe o wee nọdụ n'aka nri nke ike Chineke. Emesịa, ụmụazụ wee pụọ kwusawa ozi ọma n'ebe niile. Onye nwe anyị na-esokwa ha n'iru ọrụ. Ọ na-emekwa ka okwu ha guzosie ike n'ọrụ ebube nke na-eso ha n'azụ. Ozi ọma nke onye nwe anyị. Nnukwu oriri nke nrọgoro n'eluigwe nke dị nwere Yesu Kristi, the ascension of our Lord into heaven. Ya bụ nnukwu ihe omimi, maka na anyị na-eme chapter abụọ ya. Ascension bụ ihe omimi nke ole na rosary, onye nwa ihe omimi nke odito nke abụọ kọrọ n'okwu n'aka. The second glorious mystery, nke bụ Yesu Kristi si n'ọnwụ bilie. Nke abụọ abụrụzie glory ha bụ Yesu were otuto nke ya bagoro n'eluigwe wee nọdụ n'aka nri Chukwu Nna. Ihe omimi. Gịnị bụ ihe omimi? So ascension is a mystery. Ebe ọ bụ ihe omimi, enweghị ndị ekwe ebe a na-abụghị ya hapụ iwe ihe omimi. A ga-enwere something that is still mysterious in this experience of ascension. No matter what I say, kọwaa ya. N'aka ụwa dị iche iche, ascension ma emere ya na Thursday gara aga, ụbọchị anyị na-akpọ ascension Thursday. Mana abịa na America ebe a, o so bụrụ ihe a na-akpọ movable feast. Ya na enwere ike bụpụ ya ụbọchị ahụ ọ nwụrụ, mezie ya ka ọ bụrụ ụbọchị ọzọ. Onye kpatara ha bụ ụka nke asaa n'oge Easter ka anyị gozie ebe a na-eme ya bụ mmemme nke ascension. So memere ya na Sunday, memere ya na Thursday, enwe ihe o wepụrụ na nnukwu ihe omimi anyị na-eme. So ihe anyị kọrọ, ọ bụ na ile anya na bulletin ihe anyị
ma ọrụ ndị ozi ma ozi ọma anyị gụpụtara taa, a ga-ahụ na otu a ka ndị dere ya bụ ihe si kọwara anyị n'usoro ga-ekwe nghọta ihe mere n'ụbọchị ahụ Yesu Kristi hapụ ụmụazụ ya lọgoro na eluigwe. So they were describing for us in a simple language what happened on the day of ascension. Asị n'ụbọchị ahụ gịnị mere ka ọ bụ na-agwa ụmụazụ ya okwu, Yesu ebido lagowe eluigwe. So that language can be very confusing. Maka na ndị ụmụntakịrị dị ebe a ugbu a sị kedu ebe ka Yesu gara ebe ahụ? Ha ga-agwa gị na because we may be imagining in our own heart that Jesus, because of this all of a sudden we might be thinking that maybe he must have gone into one galaxy or the other. Mana ya bụ esi akọwara anyị na ọ na-akịrị ebe ọ nọ ya na nna ya so achị ebie. Bụkwara ihe anyị kpọrọ eluigwe. Eluigwe is not a place. Maka na places are constrained by what we call space and time. Unu aghọta ihe m na-ekwu? Say Eugene bụ a space. Otu abụrụ nọ n'ebe a nọ ebe a na-ekwu okwu. Enweghị ike na ebe a na-ekwu okwu nọrọkwa na St. Bruno na media na-ekwu okwu at the same time. No. Even though this technology can multiply me in different places of the world, but I'm still constrained that I can't ever at this time, to after 12 appear. At the same time, no one church, no one cathedral or Our Lady of the Angels. We are constrained by time and space. Man, heaven is a different dimension of existence. You have everybody eaten. Or they have over. So by the na Yesu si eba wago n'eluigwe. O nwere ike buo anyị aka to imagine where is he now. Ma ndị nyere anyị aka ịghọta ihe a na-ekwu, anyị ga-alaghachi ihe anyị na-ekwu ma anyị gụọ ekwem n'otu Chineke decree. Maka na nkwuchi okwu a na anyị niile ga-ebili, anyị ekwe ekwem n'otu Chineke. Abịa onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị siri megide siri n'eluigwe gbadata. So my question to you now is, when he came down from heaven, did he actually leave heaven? Onye siri n'eluigwe megide gbadata, ma ahụ si n'eluigwe gbadata, ọ hapụrụ eluigwe? Mgbe ọ bịara n'ụwa ọ hapụrụ eluigwe. Then mgbe ọ nwụrụ si n'ọnwụ bilie, anyị akọghọkwa ọzọ ma o bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ si megide o megide. Mgbe ọ ragoro n'eluigwe ọ hapụrụ ụwa. When he ascended into heaven, did he actually leave the earth?
Chukwu ka ọ bụ ha Chukwu? Gịnị bụ Chukwu? Chukwu bụ mmụọ. Ọ kasịrị akasị. Onye dịrị aka ya dịrị na onwe ya. Onwe ha ọ bịa bụrụ na o sepụrụ ụwa nke ọ ya ihe meghị na ascension. So when we are talking about he came down from heaven and became like us, became man, it does not mean that there was a time he wasn't in heaven. And when we also say that on the third day he rose from the dead and ascended into heaven, there was no day we can say that he was not on earth. So here I come on here now usoro language of a human being may be confusing. But the mystery we celebrate is something that we have to understand. So that how we can relate with God. Which means he can be everywhere. So I do as one you see, everybody will know to us. Even Christ no me confirm ya. Neya buchuku. Neya no se benile. Obo ni ila anya ni ihe obra Nicodemus. Also, no one has ever ascended into heaven except the one who descended from heaven, the Son of Man who is in heaven. No one has ever ascended into heaven except the one who descended from heaven, the Son of Man who is in heaven. One about Nicodemus Ogwa. Nicodemus Ogiana, Manobagonian, say, Niano Niniwe. So, here I ascension, for there was no time that Jesus left heaven. Makana anywhere ebe obibi nke Chineke. Unu ebidila ụlọ nnukwu osi Yesu Kristi na ọ bụ onye na ọ bụ Chineke abịa. Then Chineke ahụ ọ bụ he is both the God of heaven and God of earth. Yewa wee n'igwe na ala. So enweghị mgbe ọ ga-anọ absent from any of these dimensions. So unu ga-ajụwazi sị ebe osisi otu a dịrị, why then did he do what he did today in the scripture? Kedu ihe kpatara na o ji bịa kpọrọ ụmụazị ya? Ọ dị ka ha na-aga ọpụtazie tụgharịa, ha jụrụ ya sị oge oruole mgbe ị ga-enye anyị ọkwa. Maka na uche ha niile wee gosiri n'ọnwụ bilie, ha hụ na ya gosi n'ọnwụ bilie 40 days ha na ya ga-egi na uche ha niile agbara sị ugbu a ka ọ ga-abịazi mee establish the kingdom of Israel. Ọ ya kpatazi n'ihe ọgụ nke mbụ anyị, ha atụgharịa jụrụ ya sị nna anyị ukwu, o ruole mgbe ị ga-enye anyị ọkwa, mgbe ị ga-akpọkọta ụmụ Israel. Gịnị ka ọ zara ha? Gịnị ka ọ zara ha? Ọ gwara ha sị ngwa anyị ga-abụ gọvanọ Jerusalem, onye nke ị ga-abụ Chief Justice of Jerusalem. Ụlọ n'anya na bulletin unu, agụrụ ya taa, n'anya na ọrụ ndị ozi ahụ first video. Mgbe ụmụazị bịara jụọ ya sị oge oruole mgbe ị ga-akpọkọlọta Israel niile nyefee ọchịchị alaeze. Kedu ihe Yesu gwara ha? Ọ sị ha, unu esikwela na Jerusalem pụọ ugbu a. Instead of ịza the question ha jụrụ ya hapụ ihe ahụ ha jụrụ ya sị ha, unu esikwela na Jerusalem pụọ ugbu a, kama cherenụ nkwa nke nna nke unu nụrụ n'olu m. Unu nụrụ na Jọn mere mmiri Chukwu na mmiri, mana aga m enye unu mmụọ nsọ. Ebe a ka ọ bụzi ikpe ha mkpa mmụọ nsọ. So ascension, nrọgoro n'igwe nke dị na Yesu Kristi na ndakwasị mmụọ nsọ n'isi ndị ozi ọma agaghị ekewa ha ekewa.
maka na our ascension led to Pentecost. Unu ahụ ya mere. So instead of ịgwa ha na aga m enye unu ebe unu ga-achị, ọ sị ha unu chere ebe aga m ejide mmụọ nsọ, unu nwetazie mmụọ nsọ unu ga-ahụ ihe unu ga-eme. There will be a difference in your life. So bụrụzie na ọ ya nwa bụzi ihe anyị ga-ajụ azụ ụmụ anyị taa. Kedu ihe kpatara nụ Yesu Kristi ji mee ihe o mere n'ihe ụmụazị ya to separate himself in a way that they describe it like he has gone? Why did Jesus ascend into heaven the way he did? Ije ọmụ aga m asọ maka ọdịmma m unu aghọta ihe mere. Aga m asị na ọ maka ọdịmma mụ na unu, maka na ọ bụrụ na ọ ka bụ ya, ọ pụtara na mmekọrịta anyị na ya ga na-emekọrịta ga-abụ ihe a na-akpọ physical relationship. A sị na Kraịst adịghị ọhụrụ n'eluigwe, ọwụ anyị nwa ga na-achụgharị ya ebe ọ nọ. And to say the truth, I think so ọ ga-ebi na America. Ebe ọ ga-ebi ga ọgba Jerusalem ebe a na anyị mara osi. Then ọ bụzie na onye chọrọ ịhụ Jizọs ga-ebu ụzọ gbaa tiketi abịa, big aeroplane abịa, ma fewezie onye na-ejighị ego aga ahụzi Yesu abịa. Onye ọ pụtara. So nrọbụrụ n'igwe ọhụrụ gụrụ emeziri o ji edrezi possible for you and me to be able to relate with him in a spiritual way. Ya na mụ na gị na-amaziri ike ịga na bedroom anyị nọ ebe ahụ anyị na Yesu enwe mkparịta ụka n'ime mmụọ na eziokwu without us bothering to travel overseas to see him. Ọ ya uru ascension bara n'olu. He can now relate with us in a very spiritual, intimate way that is not constrained only by physical relationship. Onye onye ascension na-abụrụ anyị na Yesu Kristi hapụrụ anyị gawazie ibi n'ụdị nke o ji bụrụ Chukwu, onye ya nwere eluigwe na ụwa. By doing that, he has also given us the Spirit. Mmụọ nsọ kwurusi ya ga-enye anyị niile n'ebe a. Unu natara mmụọ nsọ, unu anatala mmụọ nsọ ka unu anataghị mmụọ nsọ. Onye ọbụla emere baptizim nwetara mmụọ nsọ, unu na-anụ ihe mere. Onye mebere confirmation natara mmụọ nsọ. So it is that Spirit of God living in you that you can now be able to comfortably relate with Jesus. Maka na ị nwere mmụọ nke Chineke n'ime gị. Ascension again, dịka anyị si gụọ ọrụ niile anya na ekpere mbido anyị mere taa, a sị na Kraịst bụ isi nzukọ ya bịa. Nzukọ bụ ahụ the body of Christ. Christ is the head of the church. The church is what? The body of Christ. Asị anyị na-atụ anya na ebe onye isi anyị buru anyị ụzọ gawa, na anyị nwe akwụkwọ akụkụ ahụ ya ga-emekwe gịnị? Ga-esokwazi ya. So it is not only about the glorification of Jesus. Ascension also is telling us about our own glorification. Ụbọchị anyị ga-enwe ha bịa dịzie n'ụdị nke Chukwu, ọ bụghịzi n'ụdị nke mmadụ. Kedu mgbe ọ ga-abụ? Kedu mgbe ọ ga-abụ? Mgbe anyị ga-abụ? Mgbe anyị ga-abụ? So ascension na-akọwaziri anyị na life has a purpose. Life has what? A purpose. Ya nwere obi ha ebe a ka anyị na-ebi elu ebi ala, e nwere ebe mụ na gị mere gịnị gaji. Life has a purpose. That's the essence of ascension. Na ebe onye isi anyị buru anyị ụzọ gaba, na anyị nwawa akụkụ ahụ ya na anyị ga-esokwa ya mee gịnị gawa ebe ahụ. Unu kwere ekwe? So ascension again, reaffirms our belief in the resurrection. Na anyị ga-esi n'ọnwụ mee gịnị bilie, dịkwa ka Yesu banyezie into that dimension of existence that is not similar to what we all are experiencing now. That dimension will be nke Chukwu n'onwe ya. Ebe mụ na gị ga-adịzi ka ndị angel. Enwezi ihe dịka space and time constraining us. We can be anywhere, anytime, any place, all at the same time going on. Oh yeah, ndụ ego anyị na mkpa na mụ na unu ga-ebi. Mana ebe ihe ọzọ Kraịst gwara ụmụazị ya
tupu ya lagoro nne ya, ọ gwara ha sị, gaa nọ na mba niile mee n'ogene gbasaa ozi ọma na-emenụ ha mmiri chukwu. Ihe a the last words ọ gwara ha, ihe ikpeazụ ha nụrụ n'ọnụ ya before ya separate ya from them. Ụmụazụ mgbe ha nụrụ ya, a gwara anyị na ha laghachiri back to the temple. Ọ ihe Acts of the Apostles. Na ha laghachiri back to the temple and began to worship God. Because na-emesi ihe ahụ ọ gwara ha na egene mee, ọ ya kpatara iji nwe ihe a na-akpọ ọlụ ndị ozi. Ọlụ ndị ozi, Acts of the Apostles, and which is what he's asking us also. Gaa nụ na mba niile mee n'ogene ị na-agbasa ozi ọma. How are you evangelizing? The most important question right now. How are you evangelizing? Kedu ka isi agbasa ozi ọma? How many people have you helped in this life to come closer to Jesus? Here is a simple question from your family. We are also reminding moms about their responsibility through the readings we have heard in Ascension Day, on Ascension Day. Na ị ga-abụ ndị na-agbasa ozi ọma. Ịgbasa ozi ọma, asị ọlụ Chukwu dịrị mụ na gị, ọlụ dịrị mụ na gị, ọlụ. That's what Ascension is asking us to do. Ka anyị na-ebi ndụ dịka ndị ma n'otu ụbọchị na anyị ga-adị ka Kristi, na anyị ga-ebikwe ndụ na-agbasa ya bụ ozi ọma ebe n'ebe ọbụla anyị hụrụ nwa anyị. And that is the message I have for you, moms, today. Go out into the whole world, proclaim the good news. Aka nke iji bụrụ onye nne ị ga-emewu ya. Ọ ya bụ akara aka Chineke nyere gị iji bụrụ onye nne. Go out to the whole world, proclaim a good news. As I say, so the good news begins at home. So we wish all the moms here happy Mother's Day. N'otu Chineke
na mkpa anyị arịọ gị inwe maka ndị nne n'ụwa niile ọkachasị na parish anyị a bụ St. Lucie ka
site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyere unu. site na Kristi n'igwe anyị, onye mgbe o sitere n'ọnwụ bilite gosiri onwe ya n'ebe ụmụazị ya niile nọ, wee rụbụrụ n'eluigwe ka ha na-ele ya anya iji mee ka anyị keta oke n'ịbụ Chukwu nke ọ bụ. N'ihi nke a, anyị na-eso igwe ndị mmụọ niile nke eluigwe na-edefe gị oge niile mgbe na
nna cheta nzukọ gị gazuru ụwa niile mee ka ịhụnanya gị jupụta ya. Gozie Pope anyị bụ Francis na bishọp anyị bụ Ozere na ndị ofu ọta gị niile. Chetakwa ụmụnna anyị ndị ji nchekwube were gaa ezumike nke ọnwụ. Kpọbata na ndị ọzọ niile nwụrụ anwụ na ihe nke ebube. Biko mere anyị niile ebere ka anyị soro Virgin Maria dị ngozi nne nke Chukwu na ndị apọstụl na ndị nsọ gị niile ndị mere uche gị n'ụwa were keta ndụ ebighị ebi, ka anyị sorokwa ha na-eto gị ebube site na Jesu Kristi nwa gị.
Ezi Chineke
n'ihi na ọ bụ gị nwa na-agbanwe ahụ anyị ka o nwee otito dị ebube site na Kristi onye nwe anyị. anyị nyere kụrụ ndokwa ya aka ọ daghị ka na ha eme ha ọfụma kụpụrụ ha aka biko ha na-eme ọfụma. Kịta ndị nne ndị kwụ n'azụ ọ bụ oge unu bidonu ha ukwe
kpọrọ nụ gaba n'iru ka anyị leta ụbọchị ụka ọzọ ka ya anata oriri izizi ebe a. Ndị nkụzi ha na-akwadosi ike ụmụaka adịgokwana nkwadebe ya bụ ọ dị anyị nwa n'aka ka anyị pụta ka anyị kwado ụmụ anyị. Ikusa nke anyị na-amụkwa ya eri oge ọ bụ n'ọnwa nke June 27 to 20 to June 30. Ndị agbabeghị tiketi plane ha ma ọ bụ bukwe their hotel and t-shirts ka ime ya ozigbo ozigbo. Ndị charismatic group na parish anyị na anyị niile a na-akwadobe Pentecost Sunday nke bụ ụbọchị ụka Wednesday anụnwa ha ga-ebido May 15 through Friday May 17. Onye ga-abụ moderator ihe a ga-eme bụ Fada Kenny Oguzie. Ụbọchị ụka emechie ya ha na-ayọ ka anyị niile bịa ka anyị nọnye wee nweta onyinye nke mmụọ nsọ n'ụzọ pụrụ iche. Nke anụnwa gbasara mmadụ one ma one. Ọtụtụ n'ime anyị na-agbalị, ọtụtụ n'ime anyị na-anwa. Ọ ya dị mma ihe ọbụla gaa na-enye Chineke were obi ọcha were nye ya. O nwekwa n'olu ị nwere ide ya na cheki etinye ya na bankị ka ọ ghara ịbaụnsị. Maka ide cheki o nwere ndị na-ede cheki for example $5 o je baụnsụa bank achaji anyị wee ebe anụnwa $12 wee were ya. Within the last 3-4 months, anyị enwetago 4 or 5 bound checks. Ka anyị ghọta ya. Ọ bụ ihe si gị n'obi were pụta. And ọ bụkwa n'ide bound check, ọ dịghị nke ọ bụ good record na akaụntụ anyị. And ya akwụ ya akwụkwọ a na-ewere ego na akaụntụ parish enwere ego. Ihe ọ pụtara gị nwa akpọtụrụ gị nwa na ị akwụ ha ncha maka ọ bụ gị nwa ma ewere ego parish. Ọ bụ etu ndị bankị si eme. Bankị adịghị ene mmadụ anya n'ihu bifo ha na-ewere ego ma cheki bounsụwa. Ọkwa na eziokwu. So biko ọ bụrụ na ị nwere $1 ide $1 karịa ide $5. Ọ bụ mmadụ one ma ọ bụrụ anyị niile ọtụtụ ndị na-eme ihe etu esi eme ihe. Daalụnụ. Kịtazi ana m akpọlite onye isi ndị nne na onye isi ndị nna ka ha pụta. Ndị nna papa ndị nna papa ndị nna papa ndị nne ka unu si n'anya unu fụ na unu juru eju. Unu na-abịa ọka nwa onye nwe bọtụrụ mmiri ya tinye n'akpa ọntiri ndị nna iprove otherwise. Ọkwa eziokwu ọ dịghị nke olu ochiri ha ike ka m kpọlite ndị nna ka ọ bịa ka o were aka ya kwue. Good afternoon, everybody. God is good all the time. Ndị nne mama, ndị nne mama, ndị nne mama. I wish na church I can do like this every Sunday. And everywhere deep blue. So on behalf of our St. Eugene Catholic community and ICMO, Igbo Catholic Men Organization, we wish you a very happy Mother's Day. Igbo Kwara na Hakao.
so ndị nne na ndị nna na ụmụnne anyị niile gbakọrọ ya biko today wụ ụbọchị erimeri dịka ihe si aga a ga-akpọnọ ndị nne dịka ike si wee dị anyị so biko ihe anyị na-ekwu na our sitting arrangement echenji except that na ndị nne na-esit to the east ụmụaka na-esit to the west ndị fada na the religious and church leaders na-esit to the south and ndị nna bụ the gatekeepers so they are sitting to the north enwezi mgbe ebe mgbọ siri bịa ha arụ ọrụ ha so biko dịka experience that kụzigoro anyị in the past ihe anyị na-eme ihe a wụ ka onye ọbụla ụzụ onye ọbụla ma nwoke ma nwanyị na biko onye ga-adị ya iburu ofu efere gị bunye nwanne gị the next one okay ka anyị mee ya like that ihe were gaa ọfụma today nọrọkwa n'elu ya na-ayọ si na biko ụmụnne anyị nọ here na-abịa St. Eugene enwere 3 primary organizations nọ here ICYOA Igbo Youth and Young Adult enwere ICMO and enwere ICWO ọ bụrụ na ị registabeghị biko gbaa mbọ regista anyị nwere obere gift biko ọ ka aka siri ruo anyị ọ ka o ruo onye ọbụla thank you Chukwu gọzie onye ọbụla and happy Mother's Day. Kịta onye isi ndị nne na-apụta ọ dịka o nwere ozi oyi ezi. God is good all the time. Ha na-ebu ụzọ kenegodo ndị nna ka ọ kwụsie ha ike na bifo ndị nna papa agabara m ndị nne ha na ọgwụ afọ adị ama ama ndị nne mama ndị nne ihe unu mara na mma unu hụkwara sanctuary anyị ihe ọ mara na mma enweghị anyị bie biko bụ maka anyị nwere lot to do today ka anyị wee nwee ka wee pụọ n'ezi anyị ga-ebido with our awards we're doing 2 awards today anyị na-enye ndị celebrity milestone in marriage na-recognize kwa ndị executive anyị servere anyị na ICWO the past immediate past executives biko nwere na anyị ndidi we do it as fast as we can thank you. Ndị nne happy Mother's Day. Okay. I get to with the award to our members in recognition of their milestone achievement of 25 wonderful years of marriage. The first award goes to Mrs. Rita Enuma Okoye. The next one is Dr. Lillian Oko. Mrs. Naka Stella Okono. Lady Ndidiamaka Monique Ude. Mrs. Chinemelum Abada.
especially during the COVID period. The first award goes to the President, Dr. Lady Scholar Ogamaka, in recognition of your exemplary service. Every President. The next is the Vice President, Ms. Maria Giovanni Adolphus. And the next one, the Secretary, Lolo Ngozi Ogoke. Next one, Assistant Secretary, Lady Mwaneka Ifediba. Next one is Financial Secretary, Lady Azoka Okoro. The next award is for our Treasurer, Lady Ekene Omuloya. The next award to Publicity Secretary, Dr. Lady Ikeji Ofo. The next award for our Assistant Publicity Secretary, Lady Ngozi Anabere. The next award to our Provost, Lady Adobe Ezabo.
Jane Nnọrị. Kịtazi tupu a na-agọzi ihe ewetara ndị tata bụ ụbọchị izi ha na-abịa ụka ebe a ha kwụrụ ọtọ. If today is the first time you are worshiping with us here, please may you stand. First time worshipers. Biko kai, unu akụkụ ha aka. You are welcome here. Keep standing, keep standing. You are welcome here. We thank you for coming to worship with us. Anytime you are around here, please come back and worship with us. Before ya na-agọzi akpọrịta ụmụ nwanyị ka ha bịa ihe enyere ha anyị enye ha. Anyị na-ekene ndị ụkọchukwu kara anyị ụka tata. Anyị na-ekene ụkọchukwu Chibụzọ Dike from ụmụaka Olo Diocese ka o si wee bịa. Daalụ. Anyị na-ekene ndị anyị ha nọbụ n'ebe a nụwa ụkọchukwu Emeka Ilo wee na-ekenekwa mgbe ochie Donatus Ekenachi wee na-ekene onye isi ụka anyị tata. Anyị ekenegodo nwa onye anyị nọ na biya ọkwa eziokwu Obi ka anyị kọpụrụ na ya aka wee na-ekenesi onye isi ụka anyị tata Kenneth Chukwu kọpụrụ na ya aka. Tupu anyị na-aga tupu agbasaa biko anyị na-ayọ ndị ọbụla nọ n'oche ka o buru oche jebekwa tinye ebe o si were butie na nke esi wee kọwala anyị ma ndị ya nọ na East ya ndị ya nọ na South ndị ukwu ọjị ebe bụ ndị ukwu ọjị ebe ahụ anyị amadụgo ebe ọhụ ebe ụkọchukwu na ndị sista na ndị a na-anọ ebe ahụ ka aka nọ ebe ahụ ebe ukwu ụdala dị anyị mara ebe ukwu ụdala dị ọkụ ya ebe a ka ụmụ nwaanyị niile ya nọ a na-ekwu South na-ekwu West mụnwa ama nke akọrọ ebe a ka ụmụ nwaanyị niile ya nọ ya ọnya bụ ebe ukwu ụdala dị. Come on, Ben, that's what we said. Ukwu ụdara bụ ebe ndị grandma na-anọ. Ndị grandma na-eyi trauza. Ọ marọ maka ọ ka na-eyi trauza. Then parking lot ya bụ nke a dị etu anụwa. Ke ndị nọ ya na ndị nwoke, ndị nna. Then
ebe ndị nke na-akpọ ukwu ọjị annex enwere ihe dịka ukwu ọjị annex. Aha ọnụ tata pụrụ ntata gaba n'iru ugunu oyoyo. Ebe aha ndị oyoyo na-anọ, ebe aha ndị oyoyo ga na-anọ, ebe aha bụ ụmụaka, ebe aha ka ụmụaka ya na-anọ, ya anọ tata. Ụmụaka nọ n'oyoyo site. Ukwu ọjị bụ ndị gịnị, ndị fada na ndị sista. Ukwu ụdara bụ ndị gịnị, ndị nne. Parking lot ndị nwoke ndị ọta akwụkwọ ebe ụmụ nwoke ebe ahụ ka ọ bụ. Ọkwa anyị ghọtara ya. Ndị oyoyo unu amaghị ebe unu ya anọ tata. Kịta anyị na-ayọ ndị ụkọchukwu ka ha gọziere anyị ka enye ke ndị nne ihe wetara ha. Ka anyị mere ndị nne ebere, anyị ga-agọzi ndị nne wee gọzizie ihe onyinye, ọkwa eziokwu. So anyị ga ndị nne anyị ka ha kwụrụ ọtọ maka ịgọzi ha. Anyị na-ayọ ndị ụka ka anyị gbatụpụ aka maka ịgọzi ndị nna anyị n'ụbọchị taata bụ ụbọchị ha. Chineke nke nne nna dị ebighị ebi, anyị na-enye ekele n'ụbọchị taata bụ ụka nne. Anyị na-ayọ ka ịgọziere anyị ndị nne anyị niile na-ebufe ụzọ na-eberefe azụ ogologo ndụ na arụ ike na ife eji elekọta ndụ anya na okwukwe siri ike. Gọzikwazi ife onyinye nke anyị ga-enyefe n'ụbọchị taata, ka anyị ncha na-afụ ịdị mma gị na ngọzi gị na ndụ anyị oge ncha site na Kristi onye nwe anyị. Ngabaziri bịa wuli ihe onyinye ụlọ. Daalụ.
Amen. Daalụnụ. O nwere mmadụ one na one ebe 50 people ndị nwetara ya. Biko na anyị na mmasị n'aha ndị nna anyị na-asụ ụnụ na o wutere anyị rinne. Apụwa n'ilo anyị mara ka o si wee do. Ọ bụrụ na ndị anụnwa anyị leta ụbọchị ụka nna anyị emere ha nke ka nke. N'ọnkwa anyị na-ekwe ha ụbọchị ụka nna anyị emejupụta ya so ọ ka o si wee do anyị na-ekene ụnụ wee na-asị ka anyị gaba n'iru ka anyị gbasaa ka anyị lotakwa ka anyị buru oche anyị nọ ma anyị pụba n'ụlọ ụka